Ndị be anyị onwe ife onyonyo nchọ ka anyị gee ntị. Anụkwanụnụ gee ntị ife onyonyo ka ilu ekwe kesisali mozi. You are telling people from the Sasa say you are Igbo and they are telling you they are not Igbo. And you are an Igbo man, you are telling them they are Igbo. Your head is not correct. This video is for those shameless unity beggars that usually go about on social media insulting other tribes. They want everybody to become Igbo. They have been taking the footstep of their Igbo Biafra master. They go about on social media insulting other tribes, trying to distort the history of other tribes. It is very, very stupid of this group of people who call themselves Igbo Biafra going about. They insult people from South region. They insult people from other ethnic nationalities, trying to turn their history to become Igbos. Just for one reason, because they want access to the sea. That is why they have been trying to distort everybody's history. My brother, not my them. Children of iniquity, daughter of Zion, sons of the valley, my greeting. They don't want to follow you. They begin drag them. Make una go. They don't want to follow una go. Everybody now na Igbo. Port Harcourt na Igbo. Edo na Igbo. Asaba na Igbo. Delta na Igbo. Everybody now na Igbo. I hear one that where your guy they talking that day say Kogi State na Igbo. But the boy stay when they back off now. I want to say Igbo and say they not be Igbo. Una they drag. Una won't even know where una come from. Una won't even know where una come from. Today una come from Abraham. Tomorrow una come from Israel. Next tomorrow una come for America. Una will be saying una never even settle and know where una come from. Know the root of una. Where una begin, wait be make Igbo be Igbo. I never even search it and know where you people come from. You begin drag other state. They still they don't want to follow. We don't be Igbo. We don't want to follow una. We not be Igbo. Delta say they not be Igbo. Port Harcourt say they not be Igbo. Delta say they not be Igbo. Port Harcourt say they not be Igbo. They are not Igbo. You say Agbo will be say half of them. Ndị be anyị egesiga ntị ife ndị ala akwụ maka ndị ala ka m ga-akpọwa wabụzọ kpọ anyị yi akpọshweshiwe maka na ndị ala ka wabụ wamaghị n'onwe we ifu anyị bụ ndị na-ekwu okwu ndị Igbo ịbịa kọmani ndị oyibo asị unification ifu anyị na one na-ekwu okwu na-arịọ ndị Igbo be anyị siwa biko na ndị Igbo ka wabụ na-akọwaliwa ife me na agbo anyị akọwaliwa ife me na agbo nke anyị na onwe anyị mụhaga siwa nenu n'ọbụ n'okwu anyị na anyị n'ụfọdụ eteju na wabụ na ndị Igbo na ọgbayala webubala anyị na mbụ ife ndị anyị akọwasịa na ọgbayala ka wachọ ibue n'etiti anyị mana ụfọdụ jụ ajụ gwa anyị nke bụ eziokwu ndị Igbo global onwe ife onyonyo oti and nke bụ eziokwu ka okwu n'ime na ọ bụ na anyị chọọ ka ndị anyị na-enwezi na value ọ bụ na anyị chọọ ka ndị anyị na-enwezi na value ka Facebook ka YouTube kwụsị kesisa ife onyonyo we anyị bụ ndị Igbo malife anyị eme anyị ga-akwụsị ije n'ime channel ndị a o Facebook ndị a bịa je na-engage nkesi bịa je like ya oyi bịa je de maka na ịchọ ịkọwa onwe maka na ịchọ ịkọwa na onye Igbo ka Igbo onye chọọ ikpo onye fu yosia okwu bịa je de n'ime iya like video we na komenti ihe enyeliwa aka inusisa ozi wenye ife kama imeweni bụ ekirisi n'elu isi igegode wenti nwatiri ifu ife ajashu wekwu ekiri n'elu isi alike na ife onyonyo wenyefu eso na-ewe a komenti na share no point share ni just hapụ anofu ifunu ga-emedomele anyị dịka anyị bụ ndị na-ekwu okwu ndị a na-ekwu ife gbasara ndị Igbo ife ga-emedome bụ ilu n'ime befu tag ya m n'ime dey at ada Anịọcha n'ime bụ ike bịa na meseji m afọ onye na-ekwu okwu ala ifu ndị be anyị unu fukawa abụsi anyị bụ ndị ọnụ na-ekwu okwu si na ya amaghị ife anyị ekwu na anyị ji ike na-enuhe ndị mmadụ ka wabịa sole anyị ụfọdụ asị na maka ifidilele anyị chọọ iri anyị fat ife wekwu kọmeshike okwu ndị a bụ okwu anyị kwụsịge na mbụ mana anyị ka na-ekwu maka na m ga na-eti ife onyonyo ụbọchị ọbụla onwe ndị nidika anụdo okwu mbụ chachacha
onwe ndị ọ bụ na wa dịka afụda m mbụ wafụ ife onyonyo m nye nne-eti ụbọchị ncha wafụ awa bịa mụghị ife. Ọ bụ na ịbụ onye Igbo si na ịbụ n'onye Igbo, ọ bụ na ya ege m ntị bụlụ oche danani emezife ọzụai abụzi na ọzụai mmụọ ezuzuzine emezie dịka na bisipụ ha na emezina dịka na ezinụlọ bisipụ ha na ndị ọzụai kụnụ ụbụ ọnụnụ enwe n'uche na bisi bịa bụlụ oche danani ka ngwa ya okwu akpọna m ihe iyi o nsi yu emene ka ọzụai ya bụ ife nkwu akpọna m ihe iyi bụlụ oche danani ka ngwa ya okwu. Obodo bisi bịa waza afọ Igbo, obodo bisi bịa na aza afọ Igbo wazụ afịa anọ. Obodo bisi bịa obi ka wakpọ eze unu ọ eze kwunu ashia ọ obi kodo obi ịbịa si n'ibu n'onye Igbo nwene m danani ka ilo ilolo ọfụma danani ka ilo ilolo ọfụma ya bụ dom ife nga-agwa danani lo ilolo ya bụ danani chee echiche ụwa yi lụọ maka ndị ọzọ nọ n'ime obodo yi bisi bịa jee jụọ ajụjụ oke hapụ okwu anyị na onwe anyị ekwu banye ime obodo je ga-ajụ ma ndị egedi nọ n'obodo unu je ga-ajụ ma wa ajụjụ ka ịchọpụ ha nke bụ eziokwu. Ọ bụ na onye efulefu na-achọ engagement n'ime social media bụ onye ga-agwa ịma na ụfọdụ ndị a na-ekwu okwu emali nke bụ eziokwu mana wa agwa ụnụ ya maka na onwe ndị ọ bụ nọọsọ karịwa ka anyị na onwe anyị na-eme positive wa achọ ka wee mee negative ka ụfọdụ si dido onwe ndị ọ bụ na ibu ọgbayala nọ n'ọbalawa ya ka wa ji maliwa so anyị ekwu wee bughele enye ọgbayala is part of them, is part and parcel of them ibu ọgbayala bụ ọbụna wee ji isi na wakie ka danani gementi ya bụ na nke ya awụgakwa welonu malamu kesisalinu m ozie ọ ga-adịla anyị mma tata ise.